Motion Nigeria is here live at Obodoukwu, the home of champions, the jewel of the Southeast. We are here for the funeral of our late, one of our leaders, Noble Sir A.U. Ojioko, the father of Lady Ngozi Iheji and the father-in-law of Sir Chinedu Iheji. You can see the masquerade is performing. Motion Nigeria is bringing this live from Obodoukwu, the jewel of the East. Don't forget, this is Obodoukwu, the home of Sir Chinedu Iheji, the home of champions. Oke Mmonwu is here alive, and Motion Nigeria is here alive. Oke Mmonwu is here. Don't forget, this is Obodoukwu. It is happening here live at the Obodoukwu Unity Center from the stable of Motion Nigeria. We are live at Obodoukwu, Obodoukwu Unity Center. The Oke Mmanwu is performing. This is brought to you by Motion Nigeria. Motion Nigeria is bringing this live masquerade performance from Obodoukwu, the Jewel of the East. This is the Obodoukwu Unity Center. You can see the Oke Mmanwu doing his majestic dance.